Ihe niile ị na-afụ na app a na-eme paparazzi, ihe niile ị na-afụ na app a na-eme show off does not represent the majority of Nigerians. Majority of Nigerians na-ata afụ. Ihe niile ịbụ na pop champagne, Hennessy, Moet, anything na club, na pop, na-eme everything paparazzi online, they don't represent the majority of Nigerians. Majority of Nigerians na-ata afụ. Don't deceive yourself. Ịfụta n'ezi kposịrị, ịfụ ka ndị mmadụ kposịrị na bus station, na bus stop, ịfụ ka people kposịrị na bus stop. Uber na-aga, taxi na-aga, they will never enter it. A na-eche bus under the rain, under the sun. Ifu big girl ọkwụrụ na bus stop na-eche moto. Ifu a big boy ọnọrụ toche gba. You ask yourself why. App a, one of the fakest app enwere n'ụwa. Everybody na-agba egwu na smile ka ihe niile adị mma, but this app does not represent the majority of Nigeria.